my Jesus. Abiam nuku obegiri orio, eji mariri owebia, eze norare mu. Anam no moruzije, obo yarabia wonandumo, na bia. Obara ni dugima, onyagadum. Obara ni tuzigin maka, mgeja yuku. Obara ni nonyagirimo, emekam gadabere, ibundabere mo, papa mo. Obara na kari na keme, ọchịchịrị abịa n'ụzọ m, nanye m ihe ka m ụzọ. Ọ bụrụ na ị meghị ka m ụzọ, ọ bụrụ na ị bụghị anya m, onweghị ihe m ga-abụ. Papa bịa, odumeje ihe. Enwere m onye na-edu m ije, odogwu n'agha, ocean divider, Chineke mmụọ, odogwu n'agha. Enwekwara m onye na-edu m ije, odogwu n'agha, ocean divider, odogwu n'agha. Agụbata mmadụ nwere ọsọ, odogwu n'agha. Ọ bụrụ na ị dughị m nke m ji eme agwụ, odogwu n'agha. Exodus 14:29. The Bible says, but the people of Israel had walked through the middle of the sea on a dry ground, as the water stood up like a wall on both sides. Child, if I'm not gonna cook also, Chikuti warosimiri, hey, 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 hey. Mbehum Israel, ano no moruzo, ebuli miri were no chuzo hai. Simiri were no chuso hai. Ihonye na nuolu, obu gini no chiru sogi. Abawa bia gini no chiru sogi o. Okoro bia gini no chiru sogi. Papa na mama gini no chiru sogi o. Iwe kwara onye na dugi je ma obia, uza uge mepe o. Odogwu n'agha, ocean divider, odogwu n'agha. Agụbata mgbada nwere ọsọ, odogwu n'agha. Hey, nwoke mmụọ eze, odogwu n'agha. Mgbe ụmụ Israel nọ n'ụzọ n'ebe, elebe olileanya anyị ga-esi bịa.
ya alanya riru ale kosi miru ya awe bebe we boye na dije obia osofia wan yazandi yaze okema wona ti omya amara marusonwe ebubagi batara ohiri miru ya wekewa Israel one by one. Ndio Kenya na ndi utugaga. Papa na mama no mwaka gafero rimiriye. Ebi mere korimiriye no roka wonwe. Na kari na kebe ho anile we gafenu do. Yese ibu onyele dum. Orimiriye wege gono no samta. Papa kewaya. Enwere ndị orimiriye wege nwano n'ụzọ. Papa kewaya. Enwere ndị na-acha the mission we papa mwe. Papa kewaya. Enwere ndị ụwa na ntụnụnụ onyoma Papa kewaya. Enwere nụmụ onye na-edum ije odogwuna Ocean divider odogwuna otu aka na-erube odogwuna odumeje odumale odogwuna Okay, Dougie, brother. Hey! Everybody! I'm a no Nigeria na baga ya miri. Onodi no nime ya na baga ya miri. Imagi kike jiru kike jasu. Marana nwere Chinedudio. Hai. Ogaga dufugu so brodam. Emesia ni fedi oku gaju oyi. Oduwe sinu logi udoka abia. Oduwe nebi na swahia kanchawa abia. Oduwe nebi na kwa kuko imawa festi yo. Oduwana sinu lo udoge zuoke Odume duwani yo ka Nigeria ni Papa duwani yo kelu wadima Oburu ni bregi nuzo ani ka musemu Ai Onye juru ki jurundu Onye juru ki jurundu Onye nwere gị nwere ife dị mma bịa Chukwu bịa duwe Odumeje duwe nna duwe eze duwe Enwere m onye na-edum ije odogwu n'agha Ocean divider odogwu n'agha Onye na-edum ije odogwu n'agha Chiledumo odogwunaga Yesemo nyekam jamba odogwunaga Ai Bia kendi anele manya Kedu onye chọrọ ka Chukwu buere ya agha n'ebe a weli aka elu Ọsọsọ gị Unana niye lekwu Kedu ndị chọrọ ka Chukwu buere weli aka elu Ọ na-abịagona Ka o nwere onye ihe ọma na-asọ nsọ n'ebe a Wolo Ọkụ ife dị mma na adịghị mma Mgbe weli aka gị elu ka m gụọ gị egwu Ka m gwa gị ife Chukwu ga-emere gị Ma ka o
mụ na achọ nke soro m na-agụ ya gee m ntị na niile bilie n'iwe eze bilie n'iwe buwere m agha bilie n'iwe unu aghọta ihe na-agụ asị m ọ bụ na ịchọ ka Chineke bụrụ gị agha soro m gbuo egwu a welie aka gị elu ma welie elu ịbịa unu abịa mgbadụ bilie n'iwe eze bilie n'iwe buwere m agha m bilie n'iwe papa bilie n'iwe buwere m agha m bilie n'iwe onye na-enweghị netwọk failure na ndụ ya onye na-enweghị netwọk failure ma ime ya na fonu ya ime ọcha ESUS Jehova gaza gị shap shap uwe bụrụ ya agha gị agha ezinụlọ ọ ga-eburu gị ya eji adimishọn gị n'oge anapụtara gị ya ekechiri nwa gị ya n'oge nye gị nwa gị ya ekechiri gị alụ gị dị n'ịga alụ dị ya asịrị na ị gaghị enwe ego n'ịga enwe ya asịrị na ị ga-abụ ogbenye ha na-ekwuru onwe ha eze bilie bilie omega bilie bilie Jehova bilie bilie agha gị gbanwe mmeri bilie n'iwe eze bilie n'iwe buwere m agha m bilie n'iwe Jehova bilie n'iwe buwere m agha bilie n'iwe omega bilie n'iwe buwere m agha bilie n'iwe bịa gee m ntị ebe ị na-azụ ahịa ịpụta na shọpụ kwuru from morning till night adịghị ajụ gị ma ị kpọrọ agbọghọ ma ị na-erere o nwere ife ji gị ife na-eme gị ịgbala afọ 45 years ịnụbeghị nwunye ife na-eme gị ịgbawa afọ 35 years onwe gị dị bịara n'ụzọ gị ị makwara n'ọnwa aka ji gị enwere m okwu mgbagwa gị taa oziọma si n'igwe aka ji ngozi gị ga-agbaji one by one maka na ọnụ kwuru njọ ga-ekwu ma na ndụ gị asị m nwanne m ga-etiere di asị m ga-etiere di dị ga-alụ di asị ga-etiere di dị ga-alụ nwanyị ọkwa eruwe Disemba obi aba gị n'afọ maka inweghị ihe ga-eji laa anụ vileji gị ndị ọzọ ji moto alata vileji inweghị ka ị ga-eji gbagba ụgbọ asị m gị eze ka bilie bụọrọ gị agha gị onye ji gị ọ ga-arapụ gị n'aha Jizọs bilie omega bilie listen ọ bụrụ na anụ ọnụ m na gee m ntị it's a spiritual exercise as I'm singing this song begin to claim what you want God to do for you. The Bible says since the day of John the Baptist the kingdom of God suffered violence but the violent take it by force. And the Bible says in the book of Obadiah, upon Mount Zion there shall be deliverance and holiness, that the children of Jacob shall possess their possession. If you want to possess your possession here, raise up your hands. Yes. Ogagana village gị bụrụga Ogagana bira akwụkwọ bụrụga Ogabịa na compound gị bụrụga mmụọ niile na-achụ gị ga-agbara ọsọ ihe niile nke kere
Jesus, Naga Jesus, Naga Jesus, Naga Jesus. Eze biliamu owa. Odi ya riga emeni ese biliani wo. Omega biliani wo, where manga biliani wo. Jehovah biliani wo, where manga biliani wo. Ese biliani wo, where manga biliani wo. Onye na-atụ nwa ọkụkụ nwe nwa ọsọ, onye na-atụ nwa ọkụkụ nwe ada. Ị na-atụ m ọsọ maka na mbụ nwa ọkụkụ, maka na chi m dumeje o. Kedu ife mere gị ji atụ m? Ị makwa na anọ m n'ọbụ aka Chukwu. Ọkụ na-erere ọdọ mmiri Besaida. Babahum, babahum, okereligwe kuwa. Egwu nye jọmụọ, onye gara ije n'oke osimiri. Ọ bụ ya ka m ji eje. Jakwa n'ụzọ na-eji m Chukwu aga. Jakwa n'ụzọ. My life is a danger zone. I want you to prophesy this to yourself. My life is a danger zone. Everybody wave your hands and begin to worship God. Wave your hands, wave your hands. I want you to say, I am free. I am free, yes. Come on, come on. If you want to speak in tongues, you can speak in tongues. If you want to shout, you can shout. If you want to jump around, you can jump around. I just want you to possess your possession right now. I possess it. I possess my possession. My God will arise and fight for me. Amen. Amen. Yeah, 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 yeah. You want a woman in an ear. Atom Kitchen will I cannot be seen. You want a woman because you cannot enter into the battlefield by smiling. You must come with aggressive like a warrior. You need to front your face and take what belongs to you because it's your possession you are talking about. Why is the Bible when the Bible going? Tia nishu, tia nishu. You have one who is so cool. To go there, to can only no temp, can only no temp. I don't get what to do. Can only no temp. But before you judge, I don't kiss from where you want a woman. You want a woman. No, you want a woman. Hey, I don't give away off my got a minute. My kid get you when I hear you. The Bible is singing out. Obogenichi onodugi Obogenichi deregile bine bakwa ebe ndị ọzọ na-ararụrị na-agụsili n'ọnụ ebe ndị ọzọ na-aganiri n'ala azụ o nwere aka ji gị mana ọ ga-ahapụ gị elu ụwa ga-akpọ gị onye mmeri a ga-etukwa gị onye mmeri ụwa niile ga-akpọ gị onye mmeri ụwa niile ga-etu gị onye mmeri ikwu n'ime ga-akpọ gị onye mmeri ndị enyi ga-akpọ gị onye mmeri ike dị ka abatawo ọba niile na-agba gị Jehova emeriwo ya onye nwe gị ke mmeri ma n'ụtụtụ na ị ga-emeri ma n'ehihie na ị ga-emeri n'abalị na ị ga-emeri okporo ụzọ ije n'Igbo onye mmeri ihe ọ bụla itinye aka ga-aga n'iru ọnụ ụzọ mechiri emechi ga-emepe maka na Igbo onye mmeri Chukwu etidiwo mori niile n'eluigwe ọ sịrị n'Igbo onye mmeri
Ogwara nikani lady nakaya. Osi nikani lady nakaya. Onu sama weli sigel. Onu sama weli sigel. Yese bube bata. Ebube. Onye bwese bube. Dikenaga. Odogwa kataka. Ekueme. Obara kiti okujuru nonu ya. Supernatural, natural, supernatural, wiser than the wisest. S.M.A. Biliela is the mighty man in battle. Onu sama bulisi gelu, yese bube bata, onye bwese bube, onye wemberio, aga obogie, onye mberio, aga etukwagi, onye mberio, niye nyiga bogio, onye mberio. Somebody carry your Bible and begin to jump up. Come on, somebody jump up. Celebrate your victory. Celebrate your victory. You are a winner. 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 You are not a loser. You are a winner. Prophesy to yourself. I am a winner. Lega, papa. I am a winner. I am a winner. All over the world. He's not a politician, but he rules all over the world. He is my father. I shall not fear any evil at all, because my God is with me. Surely goodness and mercy shall follow me all the days of my life. The Bible made me to understand that Jehovah is my shepherd, and he said I shall not want. He makes me to lie down in green pastures. He leads me beside the still water. He has anointed my hair with oil. He says I am a winner. I am a winner. You are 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 a winner. I shall not want. I am blessed in the morning. I am blessed in the night. I am blessed in the day. I am blessed.